titi gogo titi nganga aja dilimo nganga titi gogo titi nganga ngakosiri Alala ndo mameje mono ndo mana bole ndoma eshimu mmiri ayo ashimeje gbara nwa mmiri nja asanwa ahụ shaha me owo nene da aha mewo mgbọdo werere sam nwanyị ọma onye jeji uyo ọrụ ebube Afrika ewefu amgbọrọgwụ dị iche iche anyị eji akọ ọrịa nwa bongo anyị eji akọ ọrịa bongo ndọma ha mewo mgbọdo werere sam awụ m dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ewo anyị jeji mgbọrọgwụ okike nyere m akụ nene akụ ọrịa bongo kpekpekpele akụfu ya ahụ ya machakọla m na ọkọchanya nnụ gị shi mgbọdo nọkwa n'ule o juru ule ghara nọ ejila anụ n'otu m ga-ele mmanwụ mgbọdo nne na enwere ebe njere ayọkwa nna m na jemara gbara nwa mmiri shimeji safụrụ ahụ ụbọchị taa ekwa ele ha anyị ga-ekwu ekwu anyị ga-ekwu ihe gbasara ndị asụrụ bekee show bad bread ndị Igbo anyị show niile ọnụ ishi ite na ọkala ngada ọnụ ishi o ji eme nwoke o ji eme nwaanyị ndị ọma onweghị shishi kwasala mmiri ọkụ nene anya ga-ide elu ọha ahụ mejekwu ashi mgbe ọbụla shanyị na-agbachikwa na ọrịa ihu o maka o nwere ndị oji eme nwukwu ụkakpa ndị nọ nwa akụkụ shi olololo ya o ji eme nwanne gị o ji eme enyi gị nwaanyị o ji eme di gị eme mana ihu kpa ahụ ma ga anyụ ahụ nyinye ahụ ya eshie ga-edugide nga ahụ chọọ kpa gị iji emenye na nwa ka gị onwe ka gị ha megakwa na emegada ga-enyekwa na onwe gị aka ndị ọma nne elekpashi apali apali ji edozi ime ọnụ anyị ishi eze awụ nnọọ were ha eji eshi eze eti ya mee ya chụkọrọ ndị Igbo shidaru ala rie nka gị ga-eshi eze gị were nnọọ nwayọ ji nnọọ nwayọ were ha ahụ iji ogologo akpụ ijikwanụ ka bekee kpọrọ brọsh ji nnu nwayọ shie eze gị gị richaa narịda ekwa ji were ha eji awụ eze wụọ nne eze gị wuo elu eze gị wuo ala eze gị wufu ama akwụkwọ ori wufu azụ ma ọkwa n'anụ ebe nwa kpafara ala gị gụrụ gị were nwa mmiri gbaṅara ịhụnanya ji maṅa ọnụ gị ha ewucha ụzọ dị iche iche anyị ga-iji eme ime ọnụ anyị ahafụ ishi ketututu oshimushi ọjọọ ahụ anakwa na-eshi eze anyị eshi ọnụ anyị ugboro abụọ rị mma ka eshie ka okpukpu ga eshie ka anyasị Igbo ndị ọma o were ndị nwe m ni ụmụ agbọghọbịa ụmụ okorobịa ndị nne na nna na ndị legama anya ihu gị mechaa ha niile m ga-eshiri nga chọfụ akwashi ụkụrụ shikwaga ọnụ ụkụrụ arị mma ụkụrụ ishi shikwaga ọnụ n'afọ amaghị ikwu ụka gaa na amarachi ọ na-ashi gị ime afọ emega manet mgbọdo werere sam ishi maneti olololo mgbọdo ha okwu bekee ha gị ndị ọma he mkwugowo nene gaa na amarachi ụkụrụ ahụ na shi gị ime ọnụ n'afọ a gaa na amarachi ikekwa ha eji akọkpọjagharị bekee kpọrọ small intestine nọ n'ime afọ aha arụziga ha ọrụ ya ama ohe mere ụkọrọ ahụ na ji eshi ime afọ oshimahụ ụgọ ọnụ oshimahụ ụgọ ire oshimahụ he kpafara gị eze ọ na-ashi ime afọ emenene n'afọ a ma gị kwu ụka nini ka ị na-aga imere na mme ha ọkpọrọ jiri ebe ọwụla anyị elefurula ya anya ha ahụ ndị bekee kpọrọ ya aloe vera ejihụkwam ya o maka ebe ọ nọdụrụ abarịrị nwa ọtị masị m eme ihe onyonyo ya kpamkpamkpa ma m merekwanụ ha ọzọ nna mara na he aloe vera awụ nna mara na he oroma bekee show orange naanị otu mkpụrụ oroma otu isi aloe vera nna hụ nnakpa ahụ ojigharị gaa gbakwe anya were nwa ihe nna machi ahụ nọ n'ime eji alọ pụpa ịhụnada haranụ
aga m emegharị ha onyonyo ya ọzọ mmegharị ya amabawa ayajin ya nna hụkpejene gaa kọma ha ahụ nọ ime alọpụ papa nga ahụ ka okike kere nta ka ime aloe vera ahụhụ oji ahụ imeji akpa ha ahụ bekee shọ wonda wetu n'anya wonda imeji akpa ya ololololo nna ahụ naanị giba kukufu acha ha alụ ụlọ gaa pịrị n'orenji gị pịa ga ya pịa bịa gbarịa chaa ya o wee enyi gị nwoke ka o mega ka ọnụ shishi ọwụmpaga ọwụmmaga ọkwango onwe ke gị ịhụ na nga mmanụ lega onye ọrịa ọkwa nga ọ na-elego onwe ya eji m ekwu nnụ mgbe ọbụla cha ịgbachi ọrịa ihu ndị bekee si prevention is better than cure echekwala mgbe ọnụ gị bịara bashimishi ekwulachi ya mgbọtaka ikwuru taa gbasa ahụ marị ọnụ ma arị ishi oshi nga anụghị nke m ekwada mmeso ọnụ m oshi ofe owere ọ maka eriri m ofe owere mana eji m eme ya mgbe ọbụla maka ọnụ m ga-eshi ụkpụ achọkwa na m shọ na-eshi ụkpụ ahụ na-aga ihu iwe anwa orenji ahụ kpamshiri kwuo we anwa aloe vera kpamshiri gaa ga-emisi aha ịhụnanya mgbọdọ ha bekee gabakwarịacha nwa abụọ kụọ ya ọnụ ya were ṅụọ ọkwanụ ma enyi gị nwoke ka ha eme ịhụ ma mgbe ụfọdụ o ji eme ihere ịbagwa m onye ahụ si nna lelele gaba mee ha ahụ ị gị je gwa ya chilekpa ha oji arụ gị kụrụ nga onye ya ga kụrụkwa nga ṅụọ ime otu izu ka ga-eme ugboro abụọ ugboro anọ arịghị ihe bekee shi overdose mkpụrụ osisi ka iriga nwanne m mgbe ị na-aṅụ na ihe si n'osophagus ga ebe hụ na ya mgbọdọ ha okwu bekee ha gị yesi n'ebe akpịrị ga ebe wala mụrụ m n'oge ọrụ rụba gị ime obi darụba gị ebe ihe ri aṅaa mkpụrụ obi gị imeji gị ha ọwụla nọ ga-ahụ anachi iwe ime na ihe ka iri taa ọkpa anya ụtọ ịhụ na ndị ọma m eji eme ụlọ ịhụ na ihe orenji ịhụ na aloe vera ojedomeji gị ahụ m na-echefukwala si mgbe nnu gị iji eme ihe ọwụnene ọwụ mgba enweberi iriri o ji akacha mma mgbe ibugo ọnụ ebekeshi ọwụnụ fasting iwala gị bume ọnụ mgbe ahụ mgbe ị nwere ike iji mee ihe ya arụ ọrụ nye gị rizọt ịda nye gị rizọt mgbe ị na-elarịla anya ya wuo ya ndị ọma hụ na keta achị mmemme ya kpabiri eshi ma mmiri ya meje para mmiri m jeshiriri anya sa nnọka me mma onwere ahụnana na-eri aja dịli nganga titi kaka titi ya ụbọla dị mma ndewodo